volum na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. A ga-adịrị anyị mma na eke, dịrị anyị mma na oge, dịrị anyị mma na afọ, dịrị anyị mma na nkwọ. Ndị niile nọ n'Ozubulu WhatsApp volum Ifeọma ga na-agba anyị iri ife akụ aka ife nwe nwe otu sigo ya n'ọfọ ka o si du ntie ise jele ka n'ọfọ maka na ijele na mmọnwụ ada gbakọrọ ọjị ya nwata nwonye aka ya nụ n'aka bụba ya ofu ọnwa tuo ya maka gbanụ ụgbọ ugwu ji eji na mmejọ ohu na ata na chaba ya akwa ọfọ ka ịdịde ji awa nna awatisi ike ahụ akọọla ya ka anwụ oyoko ijele ekene gị ya dịrị gị na mma n'ụtụtụ dịrị gị na mma na eke dịrị gị na mma na afọ dịrị gị na mma n'orie Ozubulu WhatsApp volum na ijele na-ebuli agwụ jebe na Ozubulu WhatsApp volum worldwide ụwa niile ka m jee kene ndị ojogwu nji eme ọnụ na n'Ozubulu ịbịa na Ozubulu na anyị na-eme ọfụma nwere onye bịara Ozubulu ka ọ ya lekọ akụkọ ọma anyị nwere ụmụ nwaanyị mara mma nwekwazi ụmụ nwaanyị sara arụ nwekwa ụmụ okorobịa butere ike aga m ọfọ ndụ si na ọya dịrị anyị mma na eke dịrị anyị mma na orie dịrị anyị mma na afọ dịrị anyị mma na nkwọ ịma na ijele n'ọnya nọ kasị mmanwụ ijele pụta mmanwụ niile ndị ọzọ enyefe mmanwụ bụ mmanwụ mana ọ nwere oke dị ibi ya n'ụwa ịma na egwuregwu mmanwụ n'otu iche n'oso na mmanwụ aligo bụ mmanwụ ịtachi nọ